Ifeme. Agwarazi nke ife man. Ke ife be na Why was it just in ụlọ akwa? Ihe ndị wụ ihe m na-afụ as ihe ọgbachi n'ụzọ wụ ịma na ọ nwere ilu ndị Igbo na-atọ asị na ka ọda aka ilu si ada na ntị awụrụ ka o si atọ n'ọnụ. Nke wụ na otu m si wee chee na ya wụ ihe onyonyo si wee dị mgbe m batara awụchara ka o si wee dị, mana mgbe m wetụtara obi umeala wee nyoo ya wụ ihe ọfụma m wee fụ ka esi aga ya wụ njem m wee bido tọwazie m ọtọ, ego wee batawazie m akpa. Ihe atọ ndị mmadụ ama gbasara m mụnwa wụ onye ngwa gị na ihe a na ọ na-eji nji, ịgachakwa obodo oyibo bata ihe ama na ọ na-eji nji. Nke abụọ wụ na mụnwa wụ onye nke ebiri n'ime ọnwa m na ya wụ ụmụ agbọghọ bịa niile na-arụrụ m ọrụ, ma ndị nwunye mmadụ ma ndị na-alụbeghị, na mụnwa ama mmetọ ha aka. Ọ kara m mma na m gara ebe ọzọ awụrụ na ụlọ ọrụ m jeje mee ya wee ha. Nke atọ ndị mmadụ amara maka mụnwa wụ ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ichefuo Chukwu bi n'igwe kere gị. Ọ nwere nke ị na-eme nwere isi, ọ kpakwago wụrụ nwa dibịa, wụrụ nwee chi ọzọ ndị ọzọ ị na-efe awụrụ Chukwu, mana ọ na ibuzi Chukwu ụzọ nwere nke ị na-eme nwere isi. Arụkọgo nweta ọtụtụ ndị ama ama n'ụlọ ọrụ ihe onyonyo, mmadụ dịka Steven Alajemba Uwezuoke, Aka Uwezuoke mụ na ya arụkọgo, mmadụ dịka Kristi Okonkwo mụ na ya arụkọgo, mmadụ dịka John Okafọ aka Mr. Ibu mụ na ya arụkọgo, mmadụ dịka Clem Ohaneze mụ na ya arụkọgo, mmadụ dịka Titi Temple mụ na ya arụkọgo, mmadụ dịka Longinus Anokwute aka Chief Imo mụ na ya arụkọgo, mmadụ dịka Fred Ebele aka Dugudu mụ na ya arụkọgo, mmadụ dịkwa aka ka Kevin Good mụ na ya arụkọgo, mmadụ dịka Zubi Michael mụ na ya arụkọgo, mmadụ dịka Francis Odega mụ na ya arụkọgo, and ọtụtụ ọda ndị ama ama na ejiji ihe onyonyo mana ha arụkọsigo ndị m enweghị ike ịgba afa.